Good morning, everyone. Good morning. I want to wish all our wonderful fathers happy Father's Day. Please, wherever you are, please join us in this service. Beginning hymn, Obey Hymn 22, 222. I can make a friend who is telling go Abo 222. Abo 222.
bụ onye na-emebi iwu na-emebi iwu ka o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile Chineke bụ mmụọ tiwere etiwa, obi tiwere etiwa na nke gwepịara egwepịa, Chineke ji elede ya anya. Onye-nwe-ayi Chineke anyị, ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị nupụwo isi n'okpuru ya. Anyị ga-ekwa ntị n'olu Jehova bụ Chineke anyị ntị, iji ghara n'iwu ya niile nke o tinyere iru anyị. Ọ bụ na ya sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ha adịghịkwa n'ime anyị. Ọ bụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ ekwesị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwụọ ọtụtụ mmehie anyị na ya omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izu obe ma kpuchie ha iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile. Kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wenata mgbaghara mmehie anyị site na ebere ya, n'obi ọma na ebere na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekpere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe niile ka anyị natara n'aka ya, ka anyị gọzie n'aka ya. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa. Ọ bụ n'ike a ka m na-ekpere ụnụ, na-arịọ ụnụ ka unu were nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na n'olu dị umeala, wee jiri nsọ amara nke eluigwe, ka wee nwayọọ wepụta mmehie anyị. Mmadụ niile ka anyị sị na anyị nke niile onye kasị ebere, anyị ejeghị wuo afọ ụzọ gị dịka atụrụ furu efu. Anyị sikwara n'ọchịchọ nke obi anyị, anyị mebe uwe gị dị nsọ, anyị mebe ihe si ka anyị mee, ezi ngosi ka anyị mee, ezi dị adị n'ime anyị. Anyị mere anyị ebere, anyị bụ ndị ọjọọ nke ndị mere ebere. Chineke rapụ ndị kwụchịchọ ha mere, weghachi nchegharị uche ha, dịkwa nka ka ikere mmadụ niile n'ime Kraịst Jizọs Onye-nwe anyị, onye ka nna kasị ebere n'ihi ya, ka wee si ụtọ a Chineke na nke ezi omume na ndụ anyị udo, kote wee daa nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha agụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị meghee gbugburu ọnụ anyị, Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Bilieni. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ.
ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a were na wee ebi. Dobe n'aha Onye-nwe-ayi. Ugbu a Psalm edoro ụbọchị taa, Psalm 78, anyị ga-agụ ya agụ. Abụma 78. Ndị m, ṅaanụ ntị n'iwu m, tọọnụ ntị n'ala ịnụ okwu niile nke ọnụ m. M ga-asaghe ọnụ m n'ịtụ ilu, m ga-ekwukwa okwu omimi dị iche iche na ụba, bụ nke sitere na mgbe ochie, nke anyị nụworo makwara, nke nna anyị ha kọwukwara anyị. Anyị agaghị ezonarị ha na ntị ụmụ ha, na-akọrọ ọgbọ nke ga-adị n'iru akụkọ otuto niile nke Jehova, na ike ya, na oke ọlụ ya niile nke ọ lụworo. O wee mee ka otu ihe àmà guzosi ike n'ime Jekọb. O dokwara iwu na Izrel, nke o nyere nna anyị ha n'iwu, ime ka ụmụ ha mara ha, ka ọgbọ nke ga-adị n'iru wee mara, bụ ụmụ a ga-amụ. Ha ga-ebili wee kọrọ ụmụ ha akụkọ ahụ, ka ha wee tụkwasị obi ha na Chineke, ghara ichezọ omume niile nke Chineke, ma debe ihe niile o nyere n'iwu. Gharakwa ịdị ka ndị bụ nna ha, ndị bụ ọgbọ na-ewezuga onwe ha, nke na-enupụkwa isi, ọgbọ nke na-edoziga obi ha, ndị mmụọ ha na-ekwesịghị ntụkwasị obi n'ebe Chineke nọ. Otuto. Ugbu anyị ga-enwe mmụta anyị nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ n'ụtụtụ a ga-esi n'akwụkwọ Deuteronomy isi nke ise, malite na amaokwu nke mbụ ruo na nke itoolu. Our first reading this morning is taken from the book of Deuteronomy, chapter 6, beginning to read from verse 1. Ma nke a bụ ihe ahụ e nyere n'iwu na ụkpụrụ niile na ikpe niile nke Jehova bụ Chineke unu nyere iwu ka ezi unu, ka unu wee mee ha n'ala ahụ ebe unu onwe unu na-agabiga inweta ya, ka anyị wee tụọ egwu Jehova bụ Chineke gị, idebe ụkpụrụ ya niile na ihe niile o nyere n'iwu, nke mụ onwe m na-enye gị n'iwu, gị onwe gị na nwa gị na nwa nwa gị, ụbọchị niile nke ndụ gị, ka Jehova gị ka ụbọchị gị wee dịkwa anya. Ị ga-anụkwa Izrel, lezikwa anya ime ya, ka o wee dịrị gị mma, ka unu wee bakwa ụba nke ukwuu, dịka Jehova bụ Chineke gị, Chineke nke nna gị gbaworo gị n'okwu, n'ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Nụrụ Izrel, Jehova bụ Chineke anyị, Jehova bụ otu. Ị ga-ewerekwa obi gị niile, werekwa mkpụrụ obi gị niile, werekwa ike gị niile hụ Jehova bụ Chineke gị n'anya. Okwu ndị a nke mụ onwe m na-enye gị n'iwu taa ga-adịkwasịkwa n'obi gị. Ị ga-ejisikwa ike izi ha ụmụ gị. Ị ga-ekwukwa okwu banyere ha mgbe ị na-anọdụ n'ụlọ gị, na mgbe ị na-eje ije n'ụzọ, na mgbe ị na-edina ala,
na mgbe ị na-ebili ọtọ, ị ga-ekekwa ha n'elu aka gị ka ha bụrụ ihe ịrịba ama, ka ha ga-abụkwa mkpọniru n'etiti anya gị abụọ. Ị ga-edekwasịkwa ha na awara ụzọ abụọ nke ụlọ gị na n'ụzọ ama gị niile. Nke a bụ okwu Onye-nwe-ayi. Ekele Chineke.